ndewonu ụmụ Igbo ndị njem ọnụ, anyị abịakwana ọzọ n'oge ndị Igbo n'ụbọchị nke tata n'Igbo TV. Ana m ekene onye ọbụla ị na-anya n'ụbọchị nke tata anyị ji Igbo telivishọn peji nke abụọ anyị, ọwụ Igbo TV ka anyị ji bata n'ụbọchị nke tata. O wee bụrụ ya, ọwụ na ị naghị esonyere anyị na Igbo telivishọn, ọwụ na ọsọsọ Igbo TV ka ị na-esonye, ịkawa ahụ megịnị sonyere anyị na Igbo telivishọn n'ụbọchị nke tata. Mana anyị kekwara ebe ahụ dịka ị na-esonyekwara anyị, gbaa mbọ gbasie mbọ ike hụ na ị mere gịnị ikesa nyawa ozi ka nyawa ozi zuo ụgbọ niile ọnụ. O wee bụrụ ya, anyị anaghị aga ịnọ nnukwu, mana anyị ga-agba mbọ hụ na ihe anyị kwụbịa n'ụbọchị nke tata anyị mere ya nke ọma. Ana m ekene mmadụ niile wepụtara ohere ịnọnyere anyị n'ụbọchị nke tata. Ihe o gosiri bụ na iwu onye Igbo ọwụ nsọsọ na iwu onye Igbo na ihe ndị Igbo na-eme mere gịnị na-adị gị mma. Onye ọwụ na ihe ndị Igbo na-adị mma, anyị na-akwụnyere onye ahụ mgbe niile mgbe niile. Ụmụnne anyị ndị na-ege ntị, ụfọdụ ma aha m, ụfọdụ amaghị aha, mana ọwụ na tata wụ izizi ị na-esonyere anyị, awụ nwanne nwoke Zuchukwu. Ị nwekwara ike kpọọ m Grateful Heart, aga m aza gị. Ana m ekene n'ụzọ pụrụ iche ọnụbọchị nke tata na uhuruchi a ka m na-anọnyere gị. Ama m ebe isi wee na-anụ onu anyị, ebe ọ bụ na isi wee na-anụ onu anyị, nwere ike dee ya ede ka anyị nwee ike kene gị tupu anyị eme gịnị, tupu anyị aga n'ihu. Mụ na onwe m si na obodo mgbe ka ọ bụ mba Trump, mana ọ na-aga ịgbanwe bụrụzie mba Biden. Nwe ndị ga-ewe iwe, mana nsogbu adịghị. So esi m na Washington DC wee na-erute gị n'ụbọchị nke tata, wee na-ekene onye ọbụla na-anọnyere anyị n'ụbọchị nke tata, wee na-asị dịka ị na-esonyere anyị n'ụbọchị nke tata, ihe ọma ga-akpọ gị. Ihe ọbụla ị na-achọ n'aka Chineke kere anyị ga-erute gị aka. Ihe nke wụ nke dị mma o, nwekwe nke dị njọ ị na-echere, wepịa aka enwe n'ofe, maka gịnị? Tupu ọwa aka mmadụ. Chetakwa ihe m gwara ụnụ, ị na-esonyere anyị na-eme gịnị, ị na-agbasa anya ozi ka ọ na-aga. Ma ọ bụrụ na ihe anyị na-eme dị gị mma, ọkwa na ihe anyị na-eme adịghị gị mma, agbasana ya. Mana mbọsị nta anyị ga-achụ na ya wụ Owere nchi. Dịka anyị na-eme n'ụbọchị nke tata, anyị sị na anyị ga-ewepụta ụbọchị nke tata sọsọ Igbo, anyị agaghị etinye Bekee n'ime ya. Ọwụ na ị nwee ike menwuo ya, anyị ga-enye gị ihe nrite. Sụọ sọsọ Igbo, anyị naghị akpa nkata. Ị sụọ Igbo, ị ga-etinye Bekee n'ime ya, anyị ga-enye gị ihe nrite n'ime ya. Ọwụ na ị ga-emenwu ya, anyị tinyere ibe ị nwere ike ịga pịa aka wee nwee ike sonyere anyị. Amaghị m ma ndị admin otie egwu ya, ibe ị nwere ike isi were ya sonyere anyị na ihe anyị na-eme n'ụbọchị nke taa. Dịka m gwara gị na mbụ, anyị si na Igbo telivishọn wee na-ewetara unu ozi ya n'ụbọchị nke tata. Anyị anọghị n'Igbo TV. Nke awụ ebe anyị si wee na-agbasa ozi nke abụọ Igbo telivishọn. Anyị nwere Igbo telivishọn, nwee Igbo TV. Ọwụ na ị naghị esonyere anyị n'Igbo telivishọn dịka ị na-esonye n'ụbọchị nke taa, gbaa mbọ hụ na isonyere anyị, maka mgbe ụfọdụ anyị ga na-esi n'Igbo telivishọn wee na-eme gịnị, na-ewetara unu ihe omume.
o wee bụrụ ya a ga-agbapụ ya ọsọ ka m tinyere unu ibe unu nwere ike isi wee sonye anyị na ihe anyị na-eme n'ụbọchị nke tata. Maka na ụbọchị nke tata anyị ga-ewepụta ohere mee gịnị gbasara ndị mmadụ ozi ha na-akwụ ụgwọ. N'ụbọchị nke tata ọ nọkwa anyị ga na-ewepụtakwa ya ohere wee na-eme ya, maka na anyị ma na o nwere ndị a ga-enyere aka. Anyị na-asị gị were nyawa ohere wee mere ihe, ọwụhụ mgbe emechara isi eji mechakwa gbaa nnụnụ ya nwee ike fewalụ. Ka anyị tinyere unu ihe ibi nwere ike isi wee pịa aka nwee ike wee sonyere anyị ozugbo. Anyị na-abịakwa na mgbe na-adịghị anya. Chere na anyị na-abịa. Akpọ ebe ị nwere ike isi were pịa aka nwee ike sonyere anyị ozugbo. Ọ bụrụ na o nwere ihe ị chọrọ ịgbasa, ime ka anyị ma tupu anyị aga na ihe gbasara ịsụ asụsụ Igbo n'ime. Ọzọ dịka ibie wee wụrụ onwe ihe nkwuburu na mgbe gara aga wee sị na n'anya n'ala Igbo ihe adịghị mma. Ọ bụghị ihe mmadụ nwere ike sị na ọwa asị ihe adịghị mma, mana o teka aka ka a na-ekwu na ọ dịghị mma. Kedu ihe a na-eme banyere ya? Mụ na onwe m Ugochukwu ekwenyere m na a na-ekwu a na-eme eme. Ọ bụghị a na-ekwu a na-adụdụ ike ma ọ bụrụkwa perikoma. Nwanne m, ọ sị na ọ na-eme ọ na-adị mma a na-ekwu a na-eme eme. Ọ bụghị a na-ekwu a na-adụdụ ike. Nyawu ihe adịghị mma. Ọkwana ya onye ọbụla na-agba mbọ n'ụdị nke ya. Anakwana masị na onye nke a na-aka agba mbọ karịa onye nke ọzọ, mana ihe m na-ayọ onye ọbụla wụ dịka ị na-agba nyawu mbọ kudochia, maka na ejighị tigbuo zọgbuo eme ka obodo wee bụrụ odogwu. Tigbuo zọgbuo na agha o nwere ezigbote ihe ọ na-eweta. Ọwụ na ịnọghị mgbe anụrụ agha, ị jụọ nne gị ma ọ jụọ nna gị. Ọwụ na ha gwara gị sị gị na ọ maka na ọ tọka, ị gaa n'ihu mewe ihe ị na-eme. Mana ọwụ na a gwara gị sị gị na o nwere ihe ndị ọzọ ekwesịrị ime, ị mara na onye gburu nwanne ya abụghị odogwu. O wee bụrụ ya ihe m na-akọwawụ metere ụgba metere ose. Nke ọbụla anyị na-eme ka anyị bidogwodo n'ụlọ be anyị wee dịrị mma wee pụọ n'ama. Ka anyị bidogwodo hụ onwe anyị n'anya, maka ọ na-adịzi ka ọnụ a na-akọ anyị na igbo ahụhụ onwe ha n'anya. Ihe nwere ikwu na ya wee ihe wụ na mụ na onwe m ahụrụ m ụmụnne m n'anya. Ama m maka gị emekwutere gị ọnụ. Ọkwa nna gị ọ na onwe gị hụ ụmụnne gị n'anya. A na-asị biko chegharịa hụ ụmụnne gị n'anya, maka na oge ga-eruo mgbe ọ gwụrụ na gụ na mmadụ dị mma, gụ na onye ahụ wee wụrụ enyi. O nwere mgbe oge ga-eme ruo a sị na ozi siwe isi enyi ka nwanne eme gịnị agbawalụ. Emekwere enu memere na gbana ya hụ nwanne gị n'anya, maka na ndị Igbo kwuru okwu sị na onweghị ihe ka unu. Ndị oyibo kpọrọ ya sị there is no home, there is no place that is better than home. So wee bụrụ ya ọ ya wụ ihe nsị ka m kpuchie. Chetakwa ihe m gwara unu na mgbe gara aga, ibe anyị si wee na-ewetara unu oge ndị Igbo n'ụbọchị nketa awụghị n'Igbo TV, nke awụ n'Igbo telivishọn. Ha abụọ wụ ụmụnne, mana n'ụbọchị nke tata anyị si ka esi ebe ahụ wee weta ihe, maka na Igbo telivishọn wụ nke anyị dosara n'akụkụ ga na-enyere Igbo TV aka. Ọwụ na ị naghị esonye bụ ihe na mbụ, ka ime gịnị ibido mee gịnị sonyewe Igbo telivishọn. Mgbe ọzọ ndị ọzọ anyị ga-eme ihe, anyị ga-eji Igbo TV wee na-ewetakwara unu ihe, mana n'ụbọchị nke tata anyị si na anyị ga-eji Igbo telivishọn wee bido. Ọwụ na ị naghị esonye na ya, biko jisi ike sonyewe na ya. Dịka m kwuru na mbụ, o nwere ndị na-asị na a chọrọ ka gbasara ha ozi ahịa ha. A wee mee ike mepee tata si ka eme gịnị, biko bịa na ka agbasa na-anaghị ego.
ọ gafee tata bịa echi bịa nwanne echi si na iyi agbasa iyi akwụ ụgwọ iyi akwụ ụgwọ maka na ozi ọwụ na anyị dịka ozi eziri ọhụrụ ọkụ ọ na-eru enugwe ntị ozi ọwụ na-eziri n'Igbo TV na-eru mmadụ niile ntị mana anyị sị na ihe menụwụ na anyị nọ na anyị ga na-eme gịnị anyị ga na-eme na-anaghị ego ọ dị ka ihe ụfọdụ anyị na-eme anya na onweghị onye anyị na-asị ya megịrị ya nye anyị ego anyị edegwuo ya sị onweghị onye ndị Igbo TV na-eme gịnị na ana ego nke anyị nwere mere gịnị zuru anyị anyị ga na-enye nyawa aka ọ gbakwazị anyị aka anyị amarakwazi mana ugbu a onwebeghị onye asị ya mee gịnị biko ya nye anyị o wee bụrụ ya ka anyị o nwebụrụ onye na-akpọ na ekwentị mana tupu m azawa ekwentị maka etinyere m ekwentị anyị ebe a aga m achọ ka m buru ụzọ nye ndị chọrọ ịpụta na ebe a na-ahụ ha anya na onyonyo m ga-ebu ụzọ nye ha ohere ka ha nwee ike pụta tupu akpọbatawa m ndị na-akpọ na-ekwe ntị. I'm not watching back. ọ wụrụ ya dịka m na-ekwu ụmụnne m dịka unu na-ege ntị o nwere ndị na-akpọ na ekwentị mana ihe gbasara asụsụ Igbo otu m si chọọ ka eme achọrọ m ka m nwee ike hụ onye mụ na ya na-abụ na-ekwu anya maka na ọ wụrụ mmehie na nke ịkpọ ya n'ekwentị ọ gaghị adịcha mma maka na a na-asị na ihe na-atọ ụtọ a na-ekwu nekwa ihe ọ na-atọ ka ya abịazie na nke gbasara ihe gbasara ịgbasakwa ngwaahịa ọ ga-amagbukwa onwe na onye na-agbasa ngwaahịa ga-eme gịnị ga-ezu ihu ya anyị enweghị ike mara na onye dị otu a onye na-agbasa ngwaahịa maka na ihe ọbụla anyị na-agbasa na Igbo TV wụ ihe anyị mma dị genuine ma ọkwa ndị oyibo ọ nweghị ihe awụrụ akị ma ọ bụ ihe eji egwu ndị mmadụ chandụ onye ọbụla chọrọ ka agbasara ya wụ ngwaahịa ọ ga-eme gịnị ọ ya pụta n'ihu ebe a onye ọbụla ahụ ya onwe ike onwe ajụjụ anyị nwere ike ịjụ ya anyị enwe ike jụọ ya o jikwere aka ya sarụ ihe a na-ekweghị nkwawo na ezi eziri anwụrụ ọkụ emene gịnị elu na enigwe ntị were nyawụ ohere were kpọrọ ihe ka m bịakwa